akpa isi n'ụlọ ata ọtụtụ ndị mmadụ anwụọla maka enyemaka ha nyere mmadụ ibe ha. Ọgọ ha meziri mmadụ ibe ha bụ ihe gburu ha. Na mmadụ ji ikpere bata be gị iwere ọkpa nye ya, o kulie werezi ọkpa na-abụsị be gị wee pụwa. Chere ka m nweta ya ebe ọ ga-ekwe gị nghọta. Ọ dị ka ebe anụ na-enweghị agba gbapụtara na be gị, si gị na agụ na-achụ ya ọzọ ka ọ dọgbuo, i wee gbapụ wee pịara ya eze, were eze ahụ tinye ya n'ọnụ ka o wee na-achụ ndị na-achụ ya, ka o were ya bụ eze wee zere nna di. Anụ ahụ ịpịaziri eze wee kulite na-achọ gị ka ọ tagbuo. Mana mara nke a na agha ọbụla riri dike na aka onye ụlọ dị ya, maka na agbakata abụghị isi mgba, ọ bụ onye ejidere n'ala bụ ya bụ isi mgba. Ntị adịkwa. Maazị Nnabuife bụ onye ogbenye, o liela ụmụ ya 4, naanị otu bụ nke o ji, nke mere o ji wee gụọ nwa ya nke o ji Ọzọemena. Ọzọemena nọ na-eto n'ike. O nwere otu onye ọgaranya bụ onye obodo ha, ọ nọghị n'ụlọ. Ọ na-abụ ọ bata ruo, Maazị Nnabuife bujere ya ogede, bujere ya ube, bujere ya ma pọpọ, ihe ọbụla ruru ya aka. Oge ọ na-agapụghị odinye Ọzọemena ka ọ gaa. Ihe aka Maazị Nnabuife na-eme oge ọbụla ọ nụrụ na onye ọgaranya batara ụlọ. O wee rute otu ụbọchị, onye ọgaranya na-achọ ebe ọ ga-arụ filin steshọn. Ka ọ na-aga n'ụzọ, ọ hụ otu ala nọ n'ebe dị mma. O wee jụ nwa esi onye nwe ala a. E wee gwa ya na ọ bụ Maazị Nnabuife nwe ya bụ ala. O wee sị ọnwa egbuola ka atụrụ aka. O wee chọrọ Maazị Nnabuife wee gawa n'ụlọ ya. Ebunye ya oche ọsị mba na ya ga-anọ n'ezi. Ha anọchọ n'ukwu oroma. O wee na-akọrọ onye ogbenye ya na o nwere ala nya hụrụ. E wee jụ nwa esi ọ bụrụ nya nwe ya, na ya resi ya anya bụ ala ka ya were ya rụọ filin steshọn weta mmepe n'obodo ha. Maazị Nnabuife were gwa ya, nwanne m, ọ bụrụ ala ebe ọzọ m ga-enye gị, mana ịhụ na nke ahụ ala ahụ bụ isi ubi, na anya ga-ere ya ere, na ọ bụ ebe ahụ ka nwa ya nwoke Ọzọemena ga-arụ ụlọ. Onye ọgaranya sị Maazị Nnabuife na ihe ọ bụla ọ ga-eri ya ga-akwụ, na anya chee ya echeghe. O kuliela nwa ka ọ lachiera n'ebe obi, echiche ala ahụ ka nọ ya n'ime. Ọ nọ ọnwa ole na ole, ọ bịakwutekwa Maazị Nnabuife jụọ ya ka ihe o chetara na ya bụ ala. Maazị Nnabuife asị ya na onwe ihe ya na-eche, na ala ahụ anọghị n'orire, na ọ bụ ala isi obi, na ọ bụ ebe ahụ ka nwa ya nwoke Ọzọemena ga-arụ ụlọ, na ọ bụrụ ala ya ọzọ nọ n'ime ya ga-enye ya. Onye ọgaranya ya ekulie. Asịsa ahụ Maazị Nnabuife nyere ya ejughị ya afọ. Ọ pụzie kpaa nkata dinye ndị ọjọọ agatọrọ nwa Maazị Nnabuife. Ọ tọrọ ya kpọkpọ onye otu ebe na-enye ya nri, mana o kweghị egosi nwata ahụ ihu ya. Ka izu ole gara, ọ gakwute nwa ogbenye a si ya na ya nụrụ ihe merenụ, ka ọ hụ n'obodo nke anya nọ ka ihe dị etu a na-eme, na ya ga-achọpụtarịrị onye mere ihe a, na Ọzọemena agaghị efu etu ahụ n'obodo a, na ya ga-etinyekwe n'obodo nye ndị ntorobịa ego ihe ọbụla ọ ga-eri ka ha banye n'ime ọhịa mara ebe ya bụ nwa nọ. Maazị Nnabuife ekelee ya, ọ sị ya na nsogbu adị ya. Ọ bịa wetuo olu gwa Maazị Nnabuife na ọ bụrụ na ọ ga-enye ya bụ ala, na nwa ya nwoke ga-apụtarịrị n'abalị a ma ọ bụ n'ụtụtụ echi. Maazị Nnabuife asị ya ka e buru ụzọ zọtagodi ala tupu achọmute, na ọ nụrụ ihe ọ gwara ya n'ụbọchị mbụ na ala ahụ anọghị n'orire. Ihe ewute onye ọgaranya a, o wee were iwe laa. Ọ ga ebe ahụ edowere Ọzọemena, gwa ndị ahụ ha tọhapụ nwa ahụ. Ozugbo Ọzọemena elele anya ọ bụrụ ọgaranya ahụ, ọ bụrụ na onye ọ ma ama, onwe olileanya, ubi aṅụrị kpaa anya, afọ ju ya na onwe onye nzọpụta. Ọ maghị na ọ bụ agụ nọ na-awụrụ atụrụ. Ozugbo a tọpụrụ Ọzọemena, ọ gbara ọsọ na-aga ka ọ gamakwa ọgaranya ahụ. Ọgaranya mịpụta egbe gbagbu Ọzọemena. Ọzọemena tọgbọrọ ozu. Ka a ga-asị na nke ahụ zuru ya, ọ gbara laa n'ụlọ. Ọrụ ụmụ okorobịa were ezi aka ike na-aga asụ ala ahụ ebe ọ ga-akpụsa blọkụ. Onye ogbenye werela benwe, tikuo chi ya, tikuo nna ya ha, na mmiri na-eru ya eru amaala ya. Obecha akwasa ahụ laba ụra. Ọ na-eweta aka n'elekere abụọ nke ndụ ụra, foto nna ya mere nlaji ekomere na palọ. Esi na palọ nwanyị daa ti ihu n'ala. Maazị Nnabuife gaa na palọ welite foto, ọ bụ na foto awa ya awa. Ọ jụọ ka ihe nwere ike kwatu foto a, na kemgbe foto a nọ nwere ebe onwebi ihe kwaturu ya. Maazị Nnabuife denwe foto n'akụkụ. Ka chi bọziri, a na-anụ na-ebupụta nwa ọgaranya na amabeghị ka ọ ga-ete. Ka mgbede na-ada, a na-agba ya n'izu na onye ọgaranya ahụ anwụọla, na ọ nwụrụ na heart attack. Abịarịọ Maazị Nnabuife biko si anya gbaghara ya bịa were ala ya. Ị hụla ka o ji ihe nwata si wee weli aka elu, aka ewefu nwanya, o wetu aka ya. Onye nwe ihe ewere ihe ya. Gee m ntị. Mmiri dịsịrị anya na-agọ ya na-akọcha nwanna ya anya akọchila, na mgbe ya bịa ya kparụ ihe ya ebe o si wee dere. Emegbukwana onye ka mma, emegbukwana onye ọ dị ka ị ga-emegbu. Obere gị akwa ndeeri lapụkwa anya, hapụkwa ala na-abụghị nke gị. Ala na-azọkwa onwe ya. Mgbe ya bụ ala ga-azọkwa onwe ya, a sịkwara na ọ bụ mmadụ na-arụ gị, maka na ọ bụ ihe onye chọrọ ka ọ ga-ahụ, mana mgbe ọ hụ ya agbakwa n'ọsọ, maka na ọ bụ agba enyi ka onye na-achọ ihe ukwu na-ebute. Ntị adịkwa ya gazie.